Victor esigokwanụ n'egwu ọlakịrịpụtụ wee naba ana mmụọ ọ bụrụkwa na ebu nwoke ndị na-eje ala nwunye mmadụ na ọ na-abụ nwoke nwe ụlọ jebe afịa ka o jee kpata ife ya na nwunye ya eri efiọchala utu fiọchala amụgo ji utu eji ego ijebebe nwoke ibe gị ilu ebe ahụ ịgba ya mishọnarị jọni gbaa ya iche na mmadụ bụ ego ị nọrụ na be nwoke ibe wee na-atụrụ nwunye ya otu amụ na-asụwarị ya na-abọwarị ya burukwa oche ka ị bịa na-ewerugokwanụ mmiri ọkụ wee hụgbuo otu onye otu na-ahụrụ n'afọ ebe o jela nwaanyị dị ime 7 months n'ụlọ be nwoke ibe ya nke bụ na nwaanyị na-etizi mkpu ọtụ ndị agbata obi wee gbakọnyọ o wee bụ na Victor nọzi wee na-asụwarị nwaanyị dị ime ka ọ mụọ nwa aka ha aka nke bụzi na-ejesi mmiri ọkụ n'ọkụ wee were ya wee na-ehu ya Victor na-amụ Victor wee na-eti anya m anya m Victor wee na-eti ife dị n'otu nwunye mmadụ alapụta m Victor wee na-ebe otu nwaanyị nọ na di alapụta m burukwa oche ka ị bịa ka ị werukwa ife merụ mmadụ wee mụrụ akọ unu nụzi ife nwaanyị dị ime 7 months ha na-ala ife o kwuru n'ọnụ ebe a na-eti Victor ife unu ya sị Chineke ekwekwana ife ọjọọ kedu ife kpata na-eso wee tinye bụ nwaanyị ife maka na ndị mmadụ sị ka hapụ ya maka na ọ dị ime maka nwa ya amụ maka na ewepụ ya bụ nwa nwaanyị wee kwuo ụdị okwu a nke nya nwa bụ ọkụ ka e eje gota okwu ọkụ ka e eje gota nke ya bụ ọdụ mmiri ọkụ hụkwasị nya boghee ya ọhụ ya hụnye ya n'ime ọhụ bịakwanụ ka unu nụrụ ụdị akụkọ nke a na ife nke a odukwa egwu dịka emere ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme na Akwa Ibom steeti na-enwere otu nwoke na-emesikwanụ bizinesi ike onye nke a na-akpọ Mugo na ya bụ nwoke nụkwanụ nwaanyị onye nke a na-akpọ Esther Akpabio Effiong na ya bụ Esther dịkwa n'ime 7 months kama na o nweziri oyi nwoke ọzọ na-abịa bọwarị ya ọ na-etiri mkpu ọtụ n'afa ya bụ Victor Akpabio onye nwa ka o ruru na on Thursday bụkwanụ June 2025 Victor anụnwụrụ na-afụ ebe a wee yikola akwa ya wee yikola akpa ụkwụ ya wee chọla Esther wee jebe na be di ya maka na onye nke bụ Esther na di ya ejebegokwa n'afịa ka o jee zụta ife anya na nwunye ya eri onye unu na-afụ bụ Victor ndị oshi ọtụ wee si azụ ụlọ wee mabata wee magburu nwaanyị mmadụ nọ na di dị ime 7 months wee jerigoro n'elu akwa ebe anya na di ya na-alahụ wee nọrọ ebe a wee na-abọwarị nwaanyị wee na-asụwarị nwaanyị nwaanyị wee nọrọzi ebe a wee na-eti mkpu ọtụ obomiyo ọlagbuo m na di m amaghị alahụ na ọlakarị di m na di m ebughị amụo na di m na-anyụ ka ọkụkọ na ọ na-abụ origolo ọnyụahụ ọnwahụ nke na-ekweghị emewo asị anya asa efere okweghị ya asawo asị anya laa ala na okweghị ya alahụ asị anya ṅụọ ala na okweghị ya aṅụo asịkwa anya were aka ghụọ aghụọ na ọ maghị aghụo na Victor na-ala ya ọfụma na ya lasibe ya ike na ya kwụsịbe anya bụ ekwekerekwa ike okotori ịgba ọgwụ iche na mmadụ bụ egwu agafa na-agbazi wee na-eti mkpu ọtụ nke bụzi na ndị kọmuniti nụzi ka ife nwa na-afịọ wee nụ ka Esther nọ wee na-eti na ogbuo ya na ọlagbuo ya echekwa na Esther na-anwụ anwụ amadụ na Victor nọ ya n'elu ndị kọmuniti agbalụzie ruo chekwa na ọka eje zọpụtakwa na Esther ndụ eluzie ebe a wee na-ene Victor ebe ọ nọrọ asị na efere staịlị ọ nọ wee na-abọwarị ya nwaanyị nke bụ na ndị kọmuniti batazi wee burugodo ụzọ wee dọpụta Victor ọpụ dawuo nwaanyị dị ime maka echena Victor na-adawu nwaanyị amadụ na ụtọ na-atọgbu nwaanyị mmadụ ntụ aka esi wee sepụtakwa Victor ọnụ n'ife ọ na-eme amazịkwa nna Victor nyụrụ ka ọ na ọnyụghọ ka onyụbugo nke izizi wee na-eme nke abụọ amazịkwa na ọ bụkwa na ọnyụghọ na obuzikwa nya bụ ife wee nabazikwa mmụọ n'ọgwụ ya ka a dọpụtazikwa Victor wee bido wee kụbịa ifeti nke akụrụ pan ife tiri adịghị ka akọ eyisisichara ya akwa ya sọsọ peteri nke ọcha nke oyi n'ike bụzi ife fọrọ ebe ahụ ọkwa ebe a nọzi wee na-eti Victor ife ka ndị isi mgbaka ndị isi gbari jeziri wee jesinye mmiri ọkụ n'ọkụ mmiri ọkụ gbọrọ agbọ wee na-apụ ọkụ wee buru ya na bọket unu na-afụ ebe anụnwa ebiazie ebe Victor dị na wee na-eti anya ya na otu nwaanyị nọ na di ya lapụta ya na famezieri ya ebele na ọ na nke a na ọ ya abịazikwa ọzọ n'okwu ekwensu na ya makwa ife ọbịa be nwaanyị bịa mee n'ọkwọ nwaanyị nọ na di o wee chọrọ ya wee bịa n'okwu ekwensu latara ya n'ọkwọ nwaanyị a na-ala ya na-abọgheri ọhụ na-abọgheri ọtụ na-asị ya na ọ ya ala ya ntu ala ya ntu a o wee werezie ụsa na ọdọ kwamkwam wee bịabazie o chefuzie na obe nwaanyị nọ na di ka ọ na-eje na di nwaanyị ka dị ndụ na nwoke mmadụ anwụbekwa anwụ na ọ bụrụ na nwoke anwụgwe asị ya nọrọ ebe a gbawa n'iche na mmadụ beghi n'ala otu nwaanyị ajadu atụ ụjọ di ya ya esi n'inyi wee pụta na nke a na ojezikwa ịla chefuzie na nwoke ejere afịa na oyi esikwa ebe o jere afịa wee nata wee buru mmiri anụnwa ụnụ na-afụ ebe a wee na-akwa ya Victor na-amụ na-ehu ya anya na ahụ ya niile Victor wee na-eti na-ayọ na-ebe si ma eri ya ebele ndị kọmuniti emekwori ebele ndị yutu ebe emekwori ebele fa kwagide Victor mmiri ọkụ Victor wee begide wee nọrọ ebe a wee gbatịa wee bụrụ onye nwụrụ anwụ
wee bụ ka Victor si wee nwụ ka ife ọ ya akọrọ Chineke na o rue n'igwe. Ọ ya sị na mmiri ọkụ ehuru ya na-amụ ka ọ gịnị, ka ọ ya sị na ọ jere ịla nwaanyị nọ na di, ka ọ ya sị na nzuzu ka ọ dụ, ka ọ ya sị na ọ machaghị ife, ka ọ ya sị na akparị ọha n'isi, ka nwaanyị nwa na-ala agụ pụta, nwaanyị na-agụ aya alara ya pụta, si anya dị ya mma ya pụta, ị chọrọ ya jebe bie okwo gị gburu onwe gị, gụa bụ ife gburu onwe gị gotara ọnwụ gị gburu onwe gị nna. Ka fafụzie na Victor anwụọna, fa wee jee kpọpụtazie Esther onye nke dị ime 7 months wee bido gbaba ya ajụjụ ọnụ. Nya kedu ife mmerụ o ji wee jee kpọbata nwoke ọzọ na be di ya, nya kedu ka di ya si wee tụba ya ime, o wee buru nya bụ afọ ime wee jekwa kpọbatakwa nwoke ọzọ wee nọrọ na be di ya na di ya na-alahụ wee nọrọ ebe ahụ wee na-ala ya. Ọ na-amakwa ife Esther gwara ndị kọmuniti na di ya na-anyụ ka ọkụkọ, na di ya bụ ndị 2 minutes, na di ya ebe ọ rigoro ọnyụa, na ọ na-asịrị ka ya bido na emebede eme ka ya tizie mkpu ọtọ na ya agbabedu mmiri, na di ya abụrụgori onye nyụsịsịrị nke ya ozigbo nọrụzie ebe o dina wee na-eku he ya bụ ife wee na-ewe ya wee na-afụ ya, nke bụ na di ya aha eme ya nye ọfụma ka o sikwana wee na-adị ya mma, na onye akpatara o ji wee na-efegharị ka mmụọ nke ọ wurusi ebe a mmụọ nke Jos, na ọnya ka o ji wee nwezi oyi nwoke unu na-afụ ebe a na-akpọkwanụ Victor, na ọka nya bụ Victor wee na-enyekwana ya anya ka o si wee na-adị ya mma, na Victor na-enyegide ya anya si ọnyụa Victor na-enyekwa ya anyụ na anụkwo mkpu ọ na-eti, n'ọkwo mkpu otu ọ na-eti ka ndị kọmuniti ji wee gbata chekwa na anụ ọgụ maka na di ya anọghị ya, eche na nwaanyị na-anwụ anwụ ntu ọ dị ime 7 months na amaghị na mkpu otu ka nwaanyị na-eti. Ọ bụrụkwa na Victor ma ọbịa ji ogolu sọka anụ nwa a na-etinye ụmụazị n'ọnụ wee fọchie ya ọnụ ebe ọ ma na ọhọbe ya ka ọ nọ, ebe ọ ma na ochi ka ọ na-eje, ọ hapụ nwaanyị ọ na-agụrị ọ na-afịọrọ. Ọnya ka ụmụnne Victor jazi wee jee kpọọ ndị polisi wee sị na fa chọrọ justice ka esi wee tigbu nwanne fa nwoke, wee na-akọwa na ndị polisi nke Akwa Ibom steeti na-achọgharị ihu niile anụnwa nke sokwanụ wee ti Victor ife, nke so wee kwa ya mmiri ọkụ na Victor jiri oshi ọhụ okotorigba na onwebekwa onye akafụ mana fa chọọ ama na fa ya afụ maka na ihu fa ezoghị ezo. Ndị mmadụ nọ wee na-asị na ka esi wee ti Victor ife na ọ dịghọ mma, na fa ka ahapụ nwoke nwe ụlọ nata agwa ya ife ma maọbụ akpọ nwoke ọ gbado bịa na nwoke ya edisaidi o nwere ike osi nwunye eburuzi abịa na ba ka o so Victor, na ntụ afa si wee tigbu Victor na ya bụ ife adịghọ mma, and nke nwaanyị onwezi ife emerie ewere maka na ọ dị ime 7 months hapụ ya. Onye ma na afọ ime nwa na ndị ọzọ nọkwa n'ile tụbara ya ka ọ dị ya tụbara ya, na ekwesịghị ịhapụ nke nwaanyị, na ekwesịrị ịkpụrụ ya na Victor hafe ndị uwe ojii n'aka, na ndị uwe ojii ya ekpe Victor ikpe, na ọ bụghọkwanụ kọmuniti ya ekpe Victor ikpe, mana ọ na-afụgonu na Victor anwụgonu. Esekwa m kwuo ntụ esi wee tigbu Victor ọ dịghọ mma, mana ijebe nwoke ibe wee nọrọ n'enu bedi nwoke ibe na-ala nwunye nwoke ibe gị nwachie ya ka ịma na ọ dị mma, emeghị ife imerụ mmadụ ya alaiki ya ịfụọ na ọ dịghọ mma. Imagine na ijechara ebe ị na-eme bizines ka ije zụta ife go na nwunye na ụmụ nwunye iri, ịbatazie ị na-ene nwoke ọzọ n'enu be nya aga bụzi onye na-alụ alụ, nwoke ọzọ bụzi onye na-eri eri, ka isi wee jebe nwoke mmadụ adịghọ mma. A na-alakwa ọgọ bịa nekwa ọnwụ nekwa onye jere oshi ọhụ ka esi wee were mmiri ọkụ kwagbuo. Ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na nwoke anụnwa je bute mmiri ọkụ wee kwa Victor na si nyokwa ya enyo, ọ pụbụ na ọnya nwa na-alabụ nwaanyị a, nwaanyị wee hapụzie wee jee laba Victor, nya bụ ife wee na-ewe ya iwe. Na nọmba 1 bụ na ọ bụghọ nwunye ya ka a larụ, nyanwa na-eti Victor ife, nyanwa ji esi mmiri ọkụ na o tekiziri nya bụ ife siriọs, nke bụ na nwoke a larụ nwunye ya na fe ekwe dị ka nwoke na-atakwuo okwu ma ọ marụkwa na ife a ya eme na fe egbugori Victor egbuo, wee sị ka m wetakwara unu ebe anụnwa.